Onye ọma m, ị nụla akụkọ ndị hiri odo n'ụwa taa? Ọkọ akụkọ bụ m, Ọsọndụ Chukwuebuka. Otu jikọtara ndị ọrụ obodo n'ala anyị NLC na mkpirisi bekee na-akpọ oku ugbu a ka ebugo ọnụego ụgwọ ọnwa ha n'ihi ka ọnọdụ ihe isi ike ji emenye ọha na eze ọnụ bụ nke ọnụego mmanụ petrolu kpatara. Ndị njem na ugbu a n'ọnọdụ amaghị nke a na-eme dịka ụgbọ oloko sitere Kaduna aga Abuja sọkọtara isi ya na ụgbọ oloko ọzọ n'ụtụtụ taa. Otu onye isi okpukpe pati ADC, Ladan Salihu, akatọla ndị gọvanọ n'ime ala anyị n'ihi ka ha ji ahụta Tinubu dịka chi ha, nke merela ka ọtụtụ n'ime ha gbabajuo n'ime pati APC iji zọọ ọdịnihu ndọrọndọrọ ọchịchị ha. Ụlọ ọba ego ala anyị CBN adọọla ọha na eze aka na ntị ka ha ghara igosi maọbụ kesara ndị mmadụ akara pin nke ha ji ezipụ ego iji gbochie ndị ekperima igwu ha chandum. Ndị omekome na-eyi ndị ọha egwu aha mmiri chukwu ha bụ bandit awakpola obodo Sabongero na ọchịchị kansụl Chikon nke steeti Kaduna gbuo otu onye ma tọrọ mmadụ 7 n'isi ụtụtụ taa. Ọgwụ na ụbụ akụkọ ndị ahụ hiri odo n'ụwa taa. Sonyere anyị na YouTube, Facebook nakwa WhatsApp chanel anyị na Akụkọ n'asụsụ Igbo.